Igbo bụ Igbo ekele m ụnụ. Asị m nke onye chiri ya zere, ka onye na-emebi ihe ọma ya gaziere ya. Ana m anabatazi ụnụ n'ihe mmemme nke anyị na-akpọ ahụike bụ akụ. Ọ ka bụkwa nwanne gị nwaanyị Esther Ugonweje, onye na-ewetara gị ihe mmemme a site n'isi mbido telivishọn ebe ihe niile na-eme. Ịma n'isi mbido telivishọn anyị na-ewetara n'ihe nkiri dị iche iche, ihe na-edozara ihe aṅụrị, ọtụtụ mmemme dị iche iche ka anyị na-ewetara ụnụ. Ya mere anyị ji nechasị ya wee sị na ọkakọ mma ka anyị na-eweta ihe ga na-eme anyị ka ahụ na-adị anyị ike mgbe ọbụla. Ihe ọzọ na-anyụkwanụ m obi ụtọ bụ na ncheta na m bụ onye Igbo bịa na-atọsị m ụtọ ike, n'ihi na a sị na mgbe ọbụla ijeela ọbụla ịfụrụ onye Igbo gị mee gịnị, ịtụtụrụ ngwongwo gị ọsọ. Nke a gosiri na Igbo bụ ndị a gọziri agọzi, Igbo bụ ndị dị mma, ndị Chineke kere wepụtara ohere kee ha nke ọma, sịkwanụ na ụmụ ọgbụgba ndụ ya ka anyị bụ. Gịnị ka anyị na-eziziri bịa n'ụbọchị taa nke anyị na-enebe anya bụ ihe gbasatara anya, n'ihi na anya mmadụ dị ezigbote mkpa n'arụ ya. Ọ bụrụ na ijekwa onye isi jụọ ya ka o siri wee dị ya, ọ kọwara gị ihe ọ na-afụ maọbụ ihe ọ na-agabiga, ị ga-aghọta na ọ dị mma ka ị kpachapụrụ anya gị anya, wepụtara anya gị ohere ma medebe iwu ga-eme ka anya gị a dịrị gị mma. Ọtụtụ ụmụaka na-enwezi ọrịa anya n'ụbọchị taa. Ọtụtụ ndị okenye na-enwekwa ọrịa anya n'ụbọchị taa. O nwere ndị na-eme enwezi ọrịa anya ejezie n'ụlọ ọgwụ, asị na ya enenezi anya site n'ebe asị na ga-eme ọpụreshọn. Ụfọdụ ka a na-ememechazi ha ọpụreshọn a esi ebe a kpuo isi. O nwere ihe butere enu, o nwere ebe mmiri si wee bara ebe opi gbọgọrọ, mere ya o ji wee ruzie nke anya ịkpọ akpọ. Anyị wee sị na anyị ga-eneba ihe ndị a anya, ihe na-ebute ụmụ ọrịa anya. Ya bụ na ọ bụ na anyị mara ihe na-ebute ya, anyị amarakwana etu a ga-esi wee se na etu anyị ga-esi wee mee gịnị wee gbochie, n'ihi na ndị siri oyibo si na prevention is better than gịnị than cure. Mana o nwere onye mụ na ya nọ n'ebe a, nnukwute onye ọbịa ma ihe gbasara anya ofuma, ọ gụkwara na ya n'akwụkwọ, jee na mahadum gụọ ya, nwee asambodo ya, wee pụta ma na-enelekwa n'anya, were na-enyere ndị mmadụ aka n'ụbọchị taa. She's an optician, bụ onye a na-ekwu okwu ya, ka kpọbatazie ya. Mama nnọọ, daalụ. Obi dị m ụtọ ebe anyị kpọkwara n'ego oke ọsịsọ eza ya. Ama m na ịbụ a very busy person, ohere a na-adịrị gị chaa, mana ekele dịrị Chineke ebe ị wepụtakwara ego sị ka ọ ga-adị mma ka ụmụ Igbo sogbu ihe ha dịtekwere n'aka gị, na ọ bụrụkwanụ mmadụ niile na-enye enye. Onye ọbụla na-enye enye bụ onye nwere obi inye enye. Nnọọ. Biko o nwere Igbo ndị ọma na-ege anyị ntị, biko gwa ihe eji wee mara gị ofuma. Aha m bụ Mrs. Uyakonwu Teresa Uche. M bụkwa ophthalmic nurse. M bụ nursing gbasara anya. Bụkwa na optician, na-enyekwa ndị mmadụ ugegbe anya. Nnọọ. Unu ewerugonu ntị unu wee nụ ya. Ya mere biko ebe ọ bụla ị nọ na-ekiri anyị, ọbụna mba Naijiria ya, ọbụna mba ofesi, ị nwee nwanne na-enwe ọrịa anya, ma ọ bụ na gị onwe gị na-enwe ọrịa anya, ọ ya aka mma ka ị gụchasịa ntị gị ofuma ma gee ntị n'ihe anyị nwere ịgwa gị n'ụbọchị taa. Ọ bụrụ na o nwere onye nwere na-enwe nsogbu anya, kpọọ ya n'ekwentị gị, gwa ya na ya mee gịnị, na ya jee gbanye ihe onyonyo ya na channel 172 isi mbido, na a na-ekwu ihe gbasara anya. Ọ ga-enwerịrị otu ihe maọbụ abụọ maọbụ ịtọ ọ ga-amụta ga-enyere ya aka gbasara anya bụ ọrịa anya ọ na-enwe. Ọ ga-esite n'ebe a wee nwere onwe ya. Biko nna anyị ukwu, ọ ga-amasị anyị ka ịkwakena anyị anya ihe ọ bụ. The human eye is an organ of sight, and it is situated in the orbital cavity. Anya ahụ na-afụ, ị na-ene mmadụ anya, ifu nke dị white, nke ahụ dị white ka ha na-akpọ sclera. Sclera ahụ dị ka the skeleton of the eye.
etu ọkpụkpụ si dị n'ime arụ anyị bụ skeleton of the body ka etu nke a dị white a na-akpọ ya sclera. ị bịa na-afụkwa nke a dị oji, nke a dị oji o nwee ife kpudo ya n'iru a na-akpọ dị transparent, a na-akpọ cornea. Cornea ahụ dị very very transparent and then nsogbu ekwesịrị ịdaba ya bụ imetụ ya bụ cornea. Okpuru ya inweta ife ha na-akpọ iris. Iris ahụ bụ ife mee dịka na ọ dị ojii, ọ dịrị ojii, ọ dị very transparent, but ife dị n'okpuru ya na-eme ka ojii nji bụ iris. Ọ nke a ka ị ga-afụ ị na-ene mmadụ anya. O nwekwa ife kpudo dat nke a dị ọcha a na-akpọ conjunctiva. Conjunctiva ahụ dịka nylon, okpudo nke ahụ dị ọcha. Ndị a ka ị ga-afụ ma ị na-ene mmadụ anya. Mana anya dị very important maka onye na-enwere anya, onye anya na-afụrụ ụzọ, ọ dị ka onye nọ n'ime ọchịchị. Anya asị na isi kpụba ọrịa. And anya unu na-afụ o nwesi functions iche iche anyị ji, apart from iji ife ụzọ, anyị jikwa anya na-eme ka diagnosis. Ịma na ị na-ene mmadụ anya, ụfọdụ ifu na anya dị yellow, asị ya onye a nwe jaundice. Ọ maka na onye afọ ifo na onye afọ na anya ahụ dị ka ife na-enwu yellow. Nke a na-enwu yellow bụ edebe nke a na-akpọ conjunctiva, nsi n'okpudo nke white ahụ. Anyị jikwa anya na-eme communication because ajikwa na bụ eji anya akpakọrịta ụka. Nye mmadụ na mmadụ nwere ike iji anya wee kwukọrịta okwu. Anya na-ekwukọrị okwu. Anya akwa anyị jikwa na-elota ife maka onye ifo ịmago na ịma nchefu. Ọ bakwa anya ahụ kwa ijikwa fụ onye ahụ. Anya akwa na o nwere nke a na-ekwu asị nọ iwere etu ihe a dị ile ya anya, ozugbo ileghara na ya anya ga-agwago na ihe ịfụrụ ya wee fele tielu ụmụ mkpụrụ osisi dị iche iche n'ime ya. Ka ezi ka ụbụrụ gị, kedu nke ga-eburuzi ejezie n'ụbụrụ wee ụbụrụ gị ga-egwazie gị na nke a wa anya, na nke a wụ mkpụrụ efere etielu mkpụrụ osisi. Ma tupu ịza ya ajụjụ a, ka Igbo bụ Igbo, anyị echighatago na ezumike. Ọ bụrụ na ị na-agbanye ihe onyonyo gị, anyị ka nọkwa na ahụike bụ gịnị bụ akụ. Ọ kapụkwa nwanne m nwaanyị Esther Ugonweje ka ị na-anụ olu ya. Mụ na Mrs. Teresa Oyakonwu nọ n'ebe a, dọkịta anya, onye na-afụ maka anya nke o buru ibu. O nwere ajụjụ njụrụ tupu anyị gaa ezumike. Ajụjụ a bụ, ọ bụrụ na ụzọ ajụjụ na-abụ ka m ga-ajụkwa gị. O nwere nke njụrụ tupu anyị gaa ezumike, m ka ga-ajụkwa gị ọzọ n'elu nke njụrụ gị ajụ. Ịsakọtazi anyị ha na-abụ ofu ugboro. Nwere nke ga-abụ ị na-anya n'efere a, anya ga-agwago gị na ifuru efere. Ka ezi nke na-ebujezie n'ụbụrụ ewee gwazie ndị mmadụ na ihe a wee ụbụrụ ewee gwazie gị na ihe a wee efere ka ịfụrụ. Kedu nke na-alụ anyị n'ime anya? Anya ụmụnụ ma na ngwa unu na nke ahụ na-eji nji na onwe ife kpudieni a na-akpọ cornea. Cornea ahụ ọnyanwa na-ewebata ọkụ n'ime anya, immediately ifu ife nyanwa ga-ewebata ọ gazia n'ime nke ahụ dị ojii. Onwe ife dị n'etiti ugbo dị n'etiti a na-akpọ pupil. From ugbo ahụ o wezie banye n'ime ụbụrụ. From there is interpretation abịa nọ ife dị etu ka ị na-enega. Ị na-anya n'ụbọchị taa, ị ga-afụ ọtụtụ ndị na-enwe anya mgbu, kachasị n'ụmụazị. Afụ na nwatakịrị ahụ 5, 6, 7 ewere mgbomgbu ugogbe anya kpunye etinyere ya eriri. Ugogbe anya a na-agwakwana gị agbakwana ugogbe anya ya bụ ine anya. Glass dị na ya ọ dị ka ọ nọ in layers, ọ dị very thick. Kpunye nwatakịrị ahụ n'anya. Biko kwakene ụmụ Igbo ndị na-ege anyị ntị, ihe na-ebute ya bụ ọrịa ga-eme ka nwatakịrị ga-etolu ha etolu wee nwebe ọrịa anya. Kedu ihe nne na nna kwuru ike ime igbochi ihe dị etu a? Ife nchọkwa ịkọwa na bụkwa na
o nwekwa ọya anya na-apụtani ama mmalife bute anyị ama mmalife butere ya nwekwa nke ọ bụ na mgbe nwata ahụ nwee nsogbu ndị mmụọ anyị ekujere ya n'ụlọ ọgwụ seek for immediate attention ụmụaka skuulu nọọsị praịmarị nọọsị sekọndịrị na-akpọ ugegbe anya nsogbu ha nwe bụ ife a na-akpọ myopia short sightedness ama mfu ife tele aka ọfụma ị ga-anụ ụfọdụ ụmụaka ga-asị na afụrụ ofe ticha dị na bọọdụ na aga ụfọdụ a na-akọpi from ụmụaka ibe ha ọ asị ka ha jee n'iru je nọdị ka ha nwee ike ilepụta ịfụ bọọdụ anya ọfụma bọta jekwa ịfụkwa dọkịta ọ optician kwa enye nwata ahụ ugegbe anya owekwe ya na-afụ ụzọ ọfụma. Gịnị butere ya? Kedu ihe butere that myopia ahụ? Ọ ga-enwere ihe ga-ebute ya. Ịma na nsị na ụfọdụ amarọsị ife kọsi anyị nwekọ ụfọdụ ọ bụ na mgbe nwata ahụ dị obele o nwee ife ha kwesịrị imeli anyị bikos nri anyị na-erikwa na-enyetụkwa aka ịbụ nka mami ya dịkwa ime o nwee ife o kwesịrị imesikwa mgbe ọ dị ime ya ihe ha na-erisi o nwee ọtụtụ fruits ha na-eri na-enyela aka maka anya dịka ịtụ carrots dị mma nnukwu n'anya in short colored fruits generally dị mma maka anya pawpaw watermelon all these nuts groundnut walnut ha niile dịcha cashew nut daka mama ya dị ime o kwesịrị na-eri ife ndị a because ọ ga-enyetụkwa aka mgbe anya nwata na-afọm na-arụ n'afọ mgbe mami ya mụpụtakwa ya ịma ha na-enyekwa ụmụaka nri ikwesị inye ụmụaka balanced diet unufu ofe Igbo a eji na-esi ofe ọ dị mma nnukwu maka anya bụ gịnị ofe Igbo mmanụ mmanụ ụfọdụ ga-esisi ji ewelu ororo yie mmanụ ha chi ji rie ji ịma na itinye mmanụ nkịtị a na ji ọ ga-enyetụ aka n'anya nnukwu then mkpa akwụkwọ anyị na-eri vegetables ọ dị mma nnukwu ama nsie sipụ vitamins niile dị n'ime ha niile na-enyetụ aka even ma nwata nọkwa ribego nne ha niile ga-enye aka nwata na-afụ ụzọ ọfụma and ụfọdụ kwa parents unu ga-achọ iti nwa unu ife from ebe ị na-echi isi eweta aka ka ịfịa ya ịtarị nwata eweta aka nọchimebe anya dị ịtarị ahụ emetụ anya omelụkwa nwata aka na mmelụ ahụ na anya ahụ anyị na-enwe ike ịkọsi o nwere ike pezie nwatakịrị a ihe ufuru ịtarị a dị mana o nwere ike nne na nna afịa na onwe ihe ọ bụ anyị ama na onwe onye na nwa ha wundu ndị nwaanyị enwego nsogbu n'ime anya mgbe tupu ị mara ihe na-eme ya bụ ya ebidozie butewe ọrịa dị iche iche n'anya so ihe ndị a bụ ihe nwere ike ịkọsụ nwatakịrị that myopia abịakwana na nke okenye kwana otu ihe a na-akọsụkwa nke ọrịa okenye na-enwe ọtụtụ ndị okenye na-enwekwa anya mgbe onye a nwere ike ibute okenye o nwere ife anyị na-akpọ presbyopia presbyopia na-ebido from 40 years of age between maọbụkwa nwaanyị maọbụkwa nwoke a ga-asị na enwere ike ịfụ baịbụl ịgụta baịbụl ha ọfụma maọbụ akwụkwọ ọ ịgụ text messages a na-asị papa ha akpọrọ ugegbe anya and ọ nọ ebe 90 na gịnị ga-eme ya ma ga-ejije chọba glass maybe ha gwa na ọ ga-need glass but if a dị normal because etu anyị si ị na-advance na age the way anya ahụ ga-esikwa na-afụ ụzọ ga na-eriduce nwa obele o nwee ndị ọ bụ na ha na-alụrụ ebe 40 years of age enidia ugegbe anya ha na-asị da papa ha bụ 90 something or 80 something
kpọrọ ugegbe anya. Meanwhile, anya na-egbu ya mgbu, ọ na-enwetu pains, ụfọdụ mmiri a na-apụta ya mmiri ala asọsị ha n'anya maka na ọ na-estrain ya bụ anya ịgụpụta akwụkwọ. Mana ije seek for medical intervention, nye gị ugegbe anya, ị na-afụkwa ife niile all those Bible ya nwere ike ịgụnị or be test pages, ị na-agụkwa ya ọfụma. Okay, daalụ. Kedu ihe nwere ike ibute anya ịkpọzi mmadụ? O nwere ike asị na onye ọgara onye ọ na-enwe anya mgbu, onye na-enwe anya mgbu, ijezie ka azọpụtazie gị azọpụta, iluzie ebe ahụ asị na anya akpọzie na-akpọ, emechazie gị operation nke mbụ, ebe nke emechazie operation ọtụtụ ya ejikwazi dị anya fụ ụzọ. Gịnị meziri oge ji dị etu a? Oge nwere ihe butere ihe ni. Nke ahụ o nwe ọrịa anya na-adapụtasị, o nwe nke ha na-akpọ cataract. Cataract ahụ bụ ndị Igbo na-asị na mkpụrụ ego dị n'anya. Mkpụrụ anya na-agbakwa ọgaranya. We call it opacity of the crystalline lens of the eye. Onya ha ka a na-akpọ cataract. That cataract ọ na-ebido nwayọọ nwayọọ. Ụfọdụ ụmụaka na-amụpụta onwe ife ha na-akpọ congenital cataract. Nwekwa nke ha na-akpọ age-related cataract, because as one is advancing in age. That one is common with the elderly people, from 40 years and above. Nwekwa nke ha na-akpọ traumatic cataract. Traumatic cataract ahụ is as a result of injury na anya. From there, mmadụ nwere ike inwe ha na-akpọ traumatic cataract. And all these things nkwukwa, ma ha ọ bụ na onye ahụ esiki na correct medical attention, anya ahụ nwere ike ịkpọnị. Ụfọdụ agagoto ndị native asị ka ha mee cataract extraction from ebe ahụ obuzo anya ahụ, because ọkwa akọkwa eziokwu ọ n'ụlọ ọgwụ ha ga-anọ nwee ike ime cataract operation or dị successful. Kedu ka mmadụ ga-esi, kedu ihe ga-abụ mmadụ na-afụta n'anya ya? Ihe ya bụ mmadụ na-afụta n'anya ya, ị mara na ọrịa cataract a abịago n'anya gị. That is signs ị ga-eji ma na ị nwere this cataract n'anya. Part of the sign na mmadụ nwe cataract bụ onye ahụ ife ị na-afụ ọfụma before, ịma mfụtorozi ọfụma. Onye ahụ maybe na-enega afọ ọfụma before, but as time goes on, onye ama nwee ike ịfụzi ife a niile ọ na-afụcha ọfụma before, ọ ma mfụchazi ọfụma. So ị kwesịrị ije ịfụ doctor, especially from 40 years of age. Asị onye a kwesịrị ị na-afụ eye doctor at least opeka mpe once a year. Ị gaa eye clinic, nebata anya ahụ. Ịma na anyị a na-echeki blood pressure, ịmali ma ị dị hypertensive. Anya nwekwakwa pressure nke ya. Eziokwu. Yes, anya nwekwa pressure nke ya. And ọ bụ na pressure anya dị too high, onyanwa na ị ga-akọwatara anyị gbasara ya bụ eye pressure ma bụ na anyị chigata na ezumike. Biko Igbo bụ Igbo, ebe ọ bụla ị nọ, nọsi ike ka anyị jepụta. Anyị echigatakwala na ezumike, anyị ka nọkwa na ahụike bụ aka. Ọ bụ na ị ka na-agbanye ihe onyonyo ọkwa nwanne gị nwaanyị Esther Ugonweje, mụ na nwanne m nwaanyị nne anyị ukwu Mrs. Teresa Uche ya ka ọnwụ nọ n'ebe a, onye na-afụ maka anya. Ihe anyị na-ele anya n'ụbọchị taa bụ ihe gbasatara anya na ọrịa anya dị iche iche, na ihe ị ga-emekwanụ ka ị wee si n'ime wee pụta. Biko, o nwere ajụjụ, o nwere ihe ikwuru tupu anyị aga ezumike. Isi na anya na-enwe pressure, kọwara anyị ofụma ka Igbo ndị na-ege anyị ntị ghọta ka anya si enwe pressure. Ịma na mmadụ ya na-enwe ọbara mgbali elu, ya bụ anya na-enwekwa nke ya. Ngwa kọwatara na anyị ka anyị ghọta ya ofụma etu anya si enwe nke ka ndị mmadụ marakwana ihe anyị na-eme wee na-ezere ya bụ ihe na ọnya bụ ebe ọ kachasị mkpa.
o nwe ọrịa anya a na-akpọ glaucoma. Glaucoma bụ raised intraocular pressure of the eye. The normal pressure of the eye is between 15 millimeters mercury to 22 millimeters mercury. So anything higher than this could be as a result of glaucoma. And ọkwa ma ị gaa ụlọ ọgwụ eye clinic, from there I check your eye pressure, malekwa at least once a year, maletu anya gị si no. And o nwekwa some families ọ bụ na maybe mama ha nwe ọkpụ isi or papa ha kpụ isi. From there ha kwesị from time to time check the pressure of their own eyes, because if hereditary is one of the cause. Okay. And I nwekwa this glaucoma. O nwekwa ụmụaka ha mụpụta nwekwa glaucoma. Amụpụta ha anya ha nke ntị na ọ dị ojii a na-enete, ọ ga-ebu ibu, ọ ga-ebu nnukwu ibu. Ọma ndị normal dịka etu ị ga-esi fụ anya nwata obere, anya ga-ebu ibu dịka anya horse. Mali na nsogbu dị. So and glaucoma ọ na-ekpu mmadụ anya isi nnukwu ma ọ bụ na mmadụ enebata na ọ bụ na amara ihe mere ọsịsọ. Na bụ na nsogbu adịgo. Ọtụtụ ndị mmadụ ịfụ na-agaghalị maybe ha ji ha n'aka na-aga. Many of them were as a result of glaucoma. And then the thing is that, as we said, prevention is better than cure. The earlier you seek medical attention, the better, especially in glaucoma, because glaucoma is worse than cataract. Cataract bụ na ha meghe surgery. Onye nwere ike ịfụbakwa ụzọ fụma ọfụma, but glaucoma bụ na once the damage has been done, it is irreversible. That's isi abịago. In short, the damage is irreversible. But how we can seek medical attention, at least the damage can be nipped from where it stopped, not that it will be getting worse. Okay. I want to ewepụ nke si na agbụrụ. That's nke the hereditary. I want to ewepụ glaucoma nke si na agbụrụ. I want to ewepụ nke si na agbụrụ. Ya bụ nke bịara onwe ya. That's ọrịa nke bịara. Ịma na onwe nke isi na the hereditary. Nwe nke bụ na o nwere ike ọ bụrụ na ọ bịara onwe ya. That's ọrịa bịara onwe ya n'anya mmadụ. Nke a ga-ebute ikpu isi. Onwe sign onye ọ ga-enweta na ọ bụ na ọ na-atụnye n'obele n'ime anya. Ị ga-eji ma. Ịma na ọ bụ na ịba akọmchi ịbịa mmadụ ọrịa ịba. O nwere ike o bido gị n'isi ọwụwa ma o bido gị n'ahụ ọkụ. Mgbe o bidoro gị n'ahụ ọkụ, o nwere ike ijegoro nwa ọgwụ ṅụọ, ọ ka na-emekwa gị. Otu ọ na-eme gị ahụ a na-akụjisi gị, ụkwa na-akụjisi gị, aka na-egbujisi gị. O nwere ike na-adịzi ume a na-abọsịsị gị. O nwere ike sị ka ije ụlọ ọgwụ jee nene, ijezi ụlọ ọgwụ enene gị ahụ asị na ị nwere ọrịa ịba ma ọ akọ. Ya bụ na this ọrịa anyị na-ekwu okwu ya, ọ ga-enwerịrị ihe ọ ga-eji na-atụghị n'anya mmadụ wee sị he nye nwekwara na ihe m na-mfụta n'anya m, o nwe ka ahụ anya m asị eme m ka m gbara jebe ụlọ ọgwụ. One of the signs of this glaucoma, headache, frontal headache, isi ọwụwa na ofu ụsọ isi. Then onye ahụ ama mfụchasị ụzọ ọfụma, especially dịka ife dị n'ụsọ ụsọ, ọma negasị ife dị n'ụsọ ụsọ ọfụma. Then uchichi, especially ha wele ọkụ, ọ nọ ebe dị dark, ọma mfụcha ụzọ ọfụma, unlike onye na-enwere nsogbu anya ahụ. Then the pressure, ọ gaa n'ụlọ ọgwụ, I make sure the pressure ọ ga-adị high. Then ọ na-ene anya n'ukpe ụfọdụ, ọ ga na-afụ some other colors around ukpe ahụ. Then ọ pụtakwa n'ụtụtụ na-ene anya n'ezi, ọ dịka na
ụgụrụ ihe na-ekochisi anya na onwe dịka ife ụgụrụ okay meanwhile ụgụrụ adịrọ okay so onye a nweba ha fụba all those signs o kwesịrị ije ịfụ dọkịta mara ihe anya ya immediately ozugbo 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 because glaucoma onyanwa na the highest cause of blindness in human being. okay nwanne ụmụnne m na-anụgoni ya na ọ bụkwa na o nwere ka nke gị si na-emeghi ewerụkwa ọsọ gbapụ jee marụkwa ihe ị ga-eme amekọtasị na mmadụ afụkata ụzọ afrozi o nwekwa ka ọ dị na isi a nwekwara ka ọ dị nke mmadụ na ị na-agazi onye gị na ya na-erikọba ihe afụzi ya anya ya mazi ka ụwa sịrị dị ya ma ka nwa amụrụ gị maọbụ nwanne gị ma nwunye gị ka iru na ọnụ ya si wee dị maọbụ di gị ya mazi ka o si wee dị biko ọ dịkwa mkpa ka anyị nebara ihe anya nke ọma ọ bụrụ na onwe ka ihe ndị asị ata ị na-ahụ gị biko werụkwa ọsọ gbara jebe ụlọ ọgwụ akwa ka ji nechasịa n'isi mbido si na ọ dịkwa mma ka anyị na-ewebata ihe ọbụla ga na-eme ka anyị na-arụ ike anyị na-enwe arụ ike wee na-agbakwanụ mbọ na ihe a na-agbagharị n'obodo a karịrị akarị nne m ọ ya ka anyị ji nechasịa sị na mba ọ dị mma nke nnukwu anya o nwere gịnị anyị ekwere ihe nwere ike ibute isi ihe rụdịghị isi ihe eme ka anya kpọọ mmadụ so gịnị strategies prevention for blindness that is ihe mmadụ nwere ike ime nnọọ ka ị gbanarị ọrịa anya ọsọ n'ụdị ọbụla ọ ga-esi bịa ụdị nne onye nwere ike ịma na onwe ndị nne nna anyị ha karịchaa na onwe ndị ka na-atị ya atị na ndị ka sikwere ahụike ihe mmadụ nwere ike ime ka ị ghara ịkwụsịtụ ọrịa anya cha sị na anya gị onye fụ anya gị nnọọ odo edo nnọọ chaa gbaa ka ihe nwere ike ime maka ya to prevent blindness is very easy and it depends on you yourself. First and foremost, anyị ga na-enyere onwe anyị aka because ụfọdụ ebe ha na-anụ ọgụ eweli ife kwa onye ahụ n'anya from ebe ahụ anya ahụ akpọchi from ọgụ so I kwesịrị avoid anything dịka fighting. Then nri anyị na-eri fruits etu nsi kọwa before fruits onwe fruits dị mma for anya dịka pawpaw ha carrots watermelon all these nuts potato ha niile dị mma for anya junwannu potato okay ha dị mma for anya then mmanụ anyị ji esi ofe ha na-eyuze esinya too much because i bleach anya the vitamin A dị n'ime apụgo ya na kọwa bụ mmanụ nri ji esi nri eghe n'eghe cha ichi iji esi nri ịgbanye n'ime nri ihe a na-akọwatara gị ichi isi ofe ihu tinye ya n'ime pot ekwere ka o yie too much before itinye ebe ihe chọrọ itinye. Then another thing chọkwa ịkọwa bụ ụmụaka kpọgị anya isi because of ebe ha na-egwu egwu o nwere onye na-supervise ha ebe ha na-egwu egwu eweli adịfe dịka azịza lụkpọ onwe ha n'anya ka nke a ha na-akpọ katapọt ewelu rọba band na pepa atụọ ya ọtụba n'anya o result atọ o nwefe ha na-akpọgodu haifima aha bụ ọbala n'ime anya ọbala ahụ ọ bụ na enebata na ọfụma from there nwata ahụ nwee ike inwe ikpu isi. Then ọrịa iche anya dịka cataract glaucoma ọ bụ na anyị nebata n'oge ha niile nwere ike ịkọsịkwa anya ịkpọ mmadụ and o nwekwa other things kwa dịka nwaanyị dị ime o kwesịrị ije for antenatal care. During antenatal care ha kwesịrị inepụta anya ọfụma because ụmụ ụmụaka ha na-amụpụta anwe discharging eye ife a na-akpọ ophthalmia neonatorum because of infection mami nwe na ebe nwata ga-agapụta
so ọ bụ na anyị nebatara the woman anya mgbe ọ dị ime ahụ ebe nwata na-achịpụtani oweli anya kochalụ ya bụ ọrịa infection ahụ from ebe ahụ nwata ahụ amụpụta ozugbo within 72 hours amụpụta discharge anya na-asụ atị nnukwu nnọọ and ọ bụ na enebatara anya ahụ ọfụma nwata ahụ enwe ike at the end of the day nwata ahụ akpụ anya isi as a baby. Prevention is better than cure. Okay. Daalụ nnukwu biko. Ọ na-anụgo n'anụ ka biko ebe ọ bụla ị nọ ka nọsikwa ike